ndidi goli asịrị na agwa onye na-ama ọgwa nne m na onye ji ọgwa na-egwu nwa pịa anya n'ọbịa n'ọkwa dịdị ike ka wụrụ waje wee malụ oji ebe n'ebe igbo ọ na-egwu a na-agọlụlụ n'akụkụ ụmụnne m na ọ na-egbulo na nkịtị ọ nọ n'ụlọ nwetu mma ebe a na-egwu ibe nwa na oji ga-amalịnya bụ onye maka na ụzọ ụka na-anọ wee gbuo eze na demmeli goro demmeli ibe nwa agbụgbọ aka na mmanwụ ka anyị ji wee bịa injinia Bamba nyamu ụba ọkwala ya na-eme amala egwu agba ebie ka ije n'obosi ka nje sụtọ imo onye ka anyị na-egwu eze na-abụ nwa ka nwa ọganyala kwụlụnụ ibe omela gwụlọ ọtọ chijioke ehilima eze na-abụ nwa ka nwa gwagwana ọkala bụ n'obosi eze na-abụ nwa ka nwa idi ya bụ n'etigbo ilo eze na-abụ nwa ka nwa gwagwana ezomọgọ niile eze na-abụ nwa ka nwa atakata agbọ na ide mmiri eze na-abụ nwa ka nwa ide mmiri north and south eze na-abụ nwa ka nwa ọganyala kwụlụnụ ibe omela gwụlọ ọtọ